oge ndị Igbo lụkwaranụ Igbo zukọtaranụ ugwu mba panigaranụ oge ndị Igbo lụkwaranụ Igbo zukọtaranụ ugwu mba paniela. Ụgbọgọrọ mịara nwunye di m ndị Igbo n'akụkọ ụwa nke taa n'Ugwumba telivishọn gere ntị ka ị nụrụ ọkpụrụkpụ okwu ndị anyị ji mere isi akụkọ. Chimaroke Nnamani enyela iwu ka eweta njedebe na mmachi ndị nchọ Biafra machiri mmadụ imegharị ahụ ụbọchị Mọnde n'izu ụka niile na ndịda Naịjirịa. Maka ọgbakọ ndị gọvanọ niile si ndịda Naịjirịa nwere n'Enugu steeti. Okporo ụzọ awara si Enugu wee gawa Ebonyi bụzi ihe kọtọrọ ihu njọ ka ọ dị ugbu a. Igbo ndị ọma nji eme ọnụ, asị m ndụ mmiri ndụ azụ. Mmiri atala ma azụ anwụla. Ya mere tọzienụ ntị n'ala nke ọma ka unu nụrụ akụkọ anyị ka ọha n'uju ya. Ọka akụkọ ụwa taa bụ mụ onwe m, Odoziakụ Emilia Onyinyechi Nwankwọ, Adaọla Edo. Gọvanọ chịburu Enugu steeti mbụ bụ Maazị Chimaroke Nnamani enyela iwu ka eweta njedebe na mmachi ndị nchọ Biafra machiri mmadụ imegharị ahụ n'ụbọchị Mọnde niile n'izu ụka n'ala Igbo. N'okwu ya ka nwa amadi ya mere ka amata na ya bụ ọnọdụ na-ebutezi oke ọgbaghara n'etiti ndị nọ n'obodo, ọkachasị n'etiti ndị na-enweta ihe ha na-eri kwa ụbọchị makwa ụmụazị na-elele ule WAEC. Ọ gakwara n'ihu wee kwuo na ya bụ mmechi emechiri ndị mmadụ ịpụ na-emetụta ịgbasi mbọ ike eji wee mara ndị Igbo. Ọ dụrụ ndị Igbo ndụmọdụ na onye ajụrụ adịghị ajụ onwe ya na agaghị ekwe maka na a na-achọ nnwere onwe wee megidewazie onwe ha. Na mmechi okwu ya ka o mere ka ọ dụrụ ndị Igbo ọdụ ka ha mata na ọ bụ ịgba mbọ na ntachi obi ka a ga-eji wee nweta Biafra na ọ bụghị site na tigbuo zọgbuo. Ndị gọvanọ ndịda gbakọtara n'Enugu steeti ma mee mkpebi gbasara etu ha ga-esi aga n'ihu gbasara ọtụtụ okwu akpụ n'ọnụ ka ọ dị ugbu a. Ha rụtụrụ aka n'ihe dị iche iche nke gụnyere iche ihe agagharị, nchekwa, ụtụ isi, ọchịchị wee dere gawazie. N'ihe banyere ọchịchị ka ha kpebiri na afọ 2023 na onye ga-abụ onye isi ala ga-esi nata ndịda Naịjirịa wee pụta dịka o kwesịrị ịdị n'iwu. Ha kpebikwara na ha ga na-anatazi ụtụ isi VAT dị n'aka gọọmenti etiti. Ha rụtụkwara aka n'ihe banyere ịchịgharị ehi na ndịda na a ga-agbazi mbọ tinye ya bụ ọnọdụ n'iwu ka e wee benata ka ndị si ọwụwa anyanwụ si achịgharị ehi n'ala Igbo. N'otu aka ahụ ka ha kpebikwara na ndị nchekwa ewepụtara maka nlekọta mpaghara ndịda Naịjirịa ga-etinye isi ọnụ ma mara ka ha ga-esi wee na-echekwaba mpaghara ọfụma, tinyere ihe ndị ọzọ ha tinyegasịrị ọnụ. Ha tinyere nzukọ ha ọzọ n'ọnwa Nọvemba 2021 na Rivers steeti. Gọvanọ Abia steeti bụ Okezi Ikpeazụ, nke Ebonyi steeti bụ Dave Umahi na nke Imo steeti bụ Hope Uzodimma abịaghị ya bụ ọgbakọ, mana ha tinyere ndị osote ha ka ha nọchie ha, ebe gọvanọ ndị Anambra steeti abịaghị oziteghịkwa onye osote ya. Okporo ụzọ awara si Enugu steeti wee gawa Ebonyi bụ nke kọtọrọ ihu njọ ka ọ dị ugbu a. Ya bụ okporo ụzọ bụ ebe ọtụtụ ndị mmadụ si alọta ụlọ, mana ka ọ dị ugbu a ya bụ ụzọ bụ ihe jọgburu udene ma sigbuo nkape. Dịka onye nta akụkọ anyị si wee dee, ọtụtụ ụgbọala ndị si Lagos, Asaba na Anambra wee na-ala Ebonyi tọrọ atọ n'ụzọ. Ndị na-aga njem nọ na ya bụ ụgbọala ekwuola maka mwute ha nwere banyere ya bụ ọnọdụ wee jikwere ohere ahụ na-ayọ gọọmenti ka ha lebara anya na ya bụ ọnọdụ maka ahụhụ ndị mmadụ na-ata makwa ihe ndị ọzọ na-egbochi. Igbo bụ Igbo,
a sị na okenye takata mkpụrụ akwụ wee rụpịwa ọnụ, ị mara na mgbupụ ya erugo. Ọ bụ ebe a ka akụkọ ụwa nke taa na-akụrụ ọnụ, mana tupu anyị apịachie akpa akụkọ anyị, nweenụ ntị ọzọ n'ọkpụrụkpụ okwu ndị ahụ ghọrọ anyị isi akụkọ. Chimaroke Nnamani enyela iwu ka eweta njedebe na mmachi ndị nchọ Biafra machiri mmadụ ịpụ iro ụbọchị Mọnde niile n'izu ụka na mpaghara South East maka ọgbakọ ndị gọvanọ niile na ndịda Naịjirịa gara na Enugu steeti. Okporo ụzọ awara awara si Enugu steeti wee gawa Ebonyi bụ nke kọtọrọ ihu njọ njọ ka ọ dị ugbu a. N'aha onye nta akụkọ anyị na nke ndị ọzọ dekọtara ma chịkọbara ụlọ akụkọ ụwa nke taa, ka m onwe m bụ Odoziakụ Emilia Onyinyechi Nwankwọ, Adaọla Edo na-asị o ji ngajeri ya biko cheta onye ji aka. Ụbọchị nta ka ịchọ n'Owere nchi ka ọ dịrị anyị mgbe m gbetere ụlọ akụkọ ọzọ. Echefukwala isonyere anyị n'Ugwumba Televishọn site na TSTV Channel 280, n'aka Facebook anyị bụ Ugwumba TV, ma n'aka YouTube anyị bụ Ugwumba TV. Ya gazie, ndewonu.